Oya ya bụ ekene muniri ndị ụmụ na-ege na-ekili anyị nọ ana masị nụ dalụ ndewonu oyo na nnukwu oli ya bụ Val Chukwuzie Chukwuemeka Kunobi Ogbuefi nna ya lugo anyị agbakọ ka anyị si abịa maka na m na gịnị na ndị na-eche anyị erika ndị na-asị ihe nke m na-ekwu ọ bụkwa eziokwu na gịnị melụ na nwoke nụrụ nwaanyị nwunye ya bụ onye ọcha amụkwara ụmụaka n'obodo a ụmụaka gịnị a na-asụ Igbo na ụmụ ihe ndị ọzọ dị iche iche unu ga-eji gịnị unu ga-eji anya unu wee fụ ji ntị unu gelụ ọ dị egwu mụ na m ka m si eme n'oge ọbụla m pụtara na ọgịnị ndị mụ na ha nọ na-eji ọnụ ha akọwa onye ha bụ mana m ga-amasị ka m mee gịnị ka m bido na gịnị na nna m biko kedu onye bụ kọwatala ụmụ Igbo onye bụ afa m bụ Chief Chris Ikenna Ọnụmọnụ Ọchịrị ọzọ one of Awide Owele nke mbụ na Old Olu Ancient Kingdom na London na UK. Daalụ. Ekene kwa mgidi nne nwanne m. Ndewo Owele. Ekene m Ọchịrị ọzọ. Ekene dịlị. Nwa m biko. Gịnị bụ aha gị? Afa m bụ Ike Ọnụmọnụ. Na efe echichi m bụ Nnayelugo nke mbụ na Awide mmiri. Afọ echichi gị bụ Nnayelugo nke mbụ na Awide mmiri. Ekene kwa m gị daalụ. Nne nwa m biko gịnị bụ aha gị? Afa m bụ Chiamaka Ọnụmọnụ. Afa otutu m bụ Adaugo. Daalụ, kwụsị okwu ike ka ndị ụlọ nọ na-anụ ọnụ gị. Aha gị bụ Chiamaka Ọnụmọnụ. Chiamaka Ọnụmọnụ. Afa otutu gị bụ gịnị? Adaugo. Adaugo. Ihe nke a dịkwa egwu. Ụmụ Igbo na-anụgo ya nọ. Na gịnị na Nnayelugo nke mbụ na gịnị na Awide mmiri ụlọ alụkwa gịnị Chiamaka sikwa na gịnị Adaugo si na gịnị na ahịa Chiamaka si na ahịa na gịnị otutu ya na ọ bụ Adaugo ekenekwa m nwe na sunu daalụ ụlọ alụgo ya nọ na o siri ọnụ mpụta na ọnụ ha ka o si wee pụta nna m biko ihe eji wee nọrọ ebe a nọ maka gịnị ụmụ Igbo na-anaghị akụziri ndị be anyị ụmụaka Igbo maka na dịka m na-ekwu ya na-enwego na nke anyị gawara ugbu a kedu ndị ga na-asụzi Igbo a nke a na-asụ na anyị na-achọba anyị chọtaba anyị nke anyị dewalụ kedu ọrụ Igbo ka a ga na-asụzi mana nwanne anyị nwoke Ọchịrị ọzọ asị mba na nke anyị heme na biya mgbe na-ekwukwe maka na gịnị maka anụgo nke ụmụaka asụrụ mgbe na-asụkwa na ihe nke anyị heme na be m nwanne nke m biko ihe ọ ga-eme na be gị nke bụ na ụmụaka ịmụrụ amaghị ha asụ olu Chukwu ji wee gọzi gị olu Chukwu ji wee chọ gị mma wee mee gịnị wee na-asụ olu ndị ọzọ ya bụ oyibo ya bụ ihe dị egwu asụrụ ụmụaka asụ n'oyibo ụmụaka ndị ha na-asụ oyibo na-asụkwa ma Igbo ekere m rere wee na-asụ nụ daalụ nna m biko tupu wee kọwara anyị ka esi wee mee ihe a ka ndị ọzọ mụta ka m jikọta nwa gị biko Nnayelugo nke mbụ ana m asị gị biko kedu ihe ị nwere ike ịtụrụ anyị n'Igbo ana m na-atụkwa elu kedu ihe ị nwere ike ịtụrụ anyị n'Igbo Ihe mere bụ na mme na nwa nwoke ga-atụ ilu anyị zụrụ ka eme eziokwu ngwanye ayi onye mee ka ọmụ ihe atọghị ụtọ onye trensi nkịta isi ka nweghị nkịta asị onye nwere ike ama ike si ya n'odu nwata bulie nna ya elu nọ nwa m oke ihe bụ atọ ụtọ ewepụ ahụ kọwara ya maka ndị ọcha na-ege ntị ha nwere ike ha ghọta ihe ọ bụ kọwara ha ndebe anyị ihe ọ bụ two people are friends should not lie ihe ọ pụtara n'Igbo atọbụ ụtọ ewepụ ahụ ndewo nwa m daalụ unu anụgoro ya nọ ka ya bụ ihe si wee gaa onye Igbo anụghị m onye Igbo na nwanne anyị nwoke bụ onye ọcha ka ọ nọ onye ọcha ahụ ọ nọ ụmụ ya wee si otu a na-atụ inu n'ọhịa m ga-esi ka atụke n'inu ọ bụrụzi na ọ ka asụba Igbo ka atụ inu mana ya bụ ife ụnụ anụgoro ka o si wee daba na ya bụ inu na ha atụghị ya bụ ife adaba biko nụ Chiamaka akwala akwa afa gị Adaugo m n'Igbo nwere ike ịgwa gị ihe ọbụla kwụsị okwu ike nwere ike ịgwa gị ihe ọbụla nwere ike ịgwa m ihe ọbụla
biko asị m ka m jụọ gị kedu obodo isi onye ebee ka ị bụ onye ebee ka ị bụ onye awụ ide mmiri n'Imo steeti afọ one ka ị dị adị m afọ iteghete afọ iteghete eziokwu gịnị bụ aha nna gị aha nna gị aha nna m bụ Aike na Amarachi aha nna gị aha papa gị aha papa m bụ Chris daalụ ọnụmọnụ daalụ nna elogo ekenekwa m gị biko gwakene ndị Igbo na-ege anyị ntị onye ebee ka ị bụ abụ m onye dị nta na wide mmiri n'Imo steeti daalụ afọ one ka ị dị adị m afọ 13 eziokwu wee ha gologo otu a ya nwere dị egwu ụmụ Igbo na-anụgo ya na ya sị na gị na ọ dị afọ 13 ka ọ dị ka nwaanyị nwoke a dị na-asụ gịnị na-asụ Igbo biko nụ asị m na oge elugo na oge a ga-eji wee mee gịnị oge a ga-eji wee gosi na ụmụ ụwa ihe gbasara Igbo n'Igbo anụnwa anyị na-ekwu okwu ya emege gịnị na orika na o kwesịrị ka anyị pụta ka anyị na-asụ n'Igbo ka anyị na-akụziri ụmụ anyị Igbo maka na ọ ga-eme gịnị ọ ga-enyela anyị aka nna m biko kedu ka isi wee mee ihe nke ịjụọla diọkpara mma na afọ ole ọ dị afọ Aike biko ndị Igbo bụ anyị na-ege ntị kedu ihe bụ 55 n'Igbo 55 bụ 55 Chiamaka kedu ihe bụ 5 n'Igbo Aike kedu ihe bụ 100 n'Igbo otu narị kedu ihe bụ 550 n'Igbo narị 550 kedu ihe bụ 1000 n'Igbo otu puku nwa m ka a mara na-ezuru betika tupu a na-agakwa n'ihe Aike ndị Igbo nọ ebe a abịa n'Igbo alfabet ka ihe a na-akpọ AP n'Igbo ugbu a ka ị bịara nwa m izuru ka emee kedu ihe a na-akpọkwanị Chiamaka ka ihe a na-akpọ GB ọkwa anyị na-agụ Igbo be m ụnụ na-asụrụ m Igbo n'ụlọ ka ihe ụnụ na-asụrụ m ụnụ oyibo n'ọnwa m Chiamaka kedu ofe ịmụ esi ofe ịmụ esi ofe Aike kedu iri ka mara gị ike eri ofe masịrị gị ofe ọha ndewo nwa m ị na-eri ụtara eche nọọsụ spageti ka ị na-eri ndewo eziokwu ya bụ ofe ọha bụ ofe sọrọ gị iri ofe masịrị gị iri eziokwu a na-akụzikwara unu ka esi esi ya bụ ofe ka ọsọ nsọ rile ka e mere ana m amụ ka esi esi ofe eziokwu nna ekelekwa gị biko ka anyị rie ndewo anyị were izuru ka eme maka na echichi gị kwesịrị gị ekwesịkwara ka ụmụ Igbo mee gịnị chikwa gị echichi ọzọ n'obodo a maka na izu ka eme otu isi wee nọ ka ihe niile esi ụmụazị ya na gịnị n'ọnụ wee na-apụta ọ dịghị ofele mana ị meriri ya ekele nwunye gị na anyị Igbo were asụsụ Igbo wee nye gị onye ọrụ gị anọrụ naanị gị ka o nyere ka o kụziere ndị si gị na gịnị ndị si na gịnị na agbụrụ gị wee na-apụta ka ha mere gịnị ka ha mụrụ Igbo maka na ụmụaka ya etokụzikwara ụmụ ha Igbo ekele ngiri nne Chukwu gọzie gị daalụ nwanne m daalụ biko enwere egwu unu nwere ike ịgụrụ anyị nwere ike ịgụrụ anyị ofu egwu n'Igbo ngwa gụọrọ na ha egwu zọnwụ enyi mba enyi zọnwụ enyi mba enyi zọnwụ pusu enyi mba enyi zọnwụ enyi mba enyi zọnwụ akpankoro udumo ogele ọkụkọ ọcha onye ma so ya so ya ejem ịghọ ọkwụrụ ịghọ ọkwụrụ ejem ịghọ ọkwụrụ ịghọ ọkwụrụ
Awajie. Iwo okoro. Onye ga-ebuli. Iwo okoro. Anyị ka ebulie. Chiamaka bulie. Nna ụmụ mmadụ n'anya. Omenala Igbo dị ụtọ. Asụsụ Igbo dị ụtọ. Ihe Igbo masịrị anyị. Ọnụ anya ebe a nọ ụmụnna anyị ndị nọ ni. Otu a ụmụnna asụ Igbo, ụmụ unu ga-asụli Igbo sụkarịa. Na be m, otu si eme ya bụ na ụmụ mbịa ha sụọra mama ha oyibo sụọra m Igbo. Onwe akwụkwọ anyị nwere ọtụtụ akwụkwọ dịsịnị anyị na-agụ. Akwụkwọ niile ahụ anyị na-agụsị ya. Onwe ihe edere n'oyibo nga ya gụ ya gụọrọ m ha n'Igbo. Aga n'ụlọ akwụkwọ ụmụ asụla na asụcha Igbo aruo n'ụlọ akwụkwọ ha ga-amụ asụ oyibo. Ụmụ nsụgbu oyibo ha ga-asụkwa oyibo ka ụmụ unu nga emeli ya unu ga-eme eme karịa mmenwa. Bido dị taa si nwa gị bịa nwa gị chọrọ chokoleti isi ya ọ sị gị daddy give me chocolate isi ya si m nye m chokoleti ọ ga-agwa gị nye m chokoleti. Bido dị o nwere ihe kedu ihe ị ga-efu gị na ịgbalị ya. Anyị na-aga obodo onye ịnidi ịkpọ ụmụ gị ala Naijiria tupu ha asụba Igbo. Unu lee anya mama anyị ke mma gị ọ bụ onye Ọ bụ onye Britain. Ọ bụ onye ojii ka ọ bụ onye ọcha? Ọ bụ onye ọcha. Nwunye m bụ onye ọcha. Nwunye m bụ onye ọcha mana ụmụ m na-asụ Igbo. Iwu dị n'ụlọ mbụ na ha na-asụrụ m oyibo. Bido dị n'ete o nwere ndị be anyị lụrụ onye Igbo nwunye a na-asụ Igbo. Ụmụaka na Naịjirịa tụfuo ya n'ezinụlọ. Bido taa ọ ga-enyere gị aka ịpụkwanye ya n'ebe ha nọ. Enwe ihe iji agwa ụmụ gị ndị ọzọ dịrị gị aghọta. Ọ dị mma. Nwa m ugbu a na anyị ruo obodo ruo Naịjirịa ọ na-amasị ha. Chiamaka kwa isi m na ị chọrọ ịga Naịjirịa n'afọ kwa ịga Naịjirịa na-amasị gị. Ọ ka o siri mee ọkwa eziokwu. Daalụ. Ya bụ ihe ka anyị ji wee sị gị na-asụ ụmụ Igbo biko n'oge elugonu oge anyị ga-eji wee nye aka wee kụziere ụmụ anyị Igbo maka na ọ ga-abala anyị ụlọ. Ụfọdụ na-asị mba na ihe anụ na enwere ha edetala ya si rapụkene ya na ụmụaka too ụfọdụ ya asụ Igbo ụfọdụ na ọ bụrụ na iwu na ha na ga-asụsụ Igbo. M na-asị gị nne biko na ọ bụ iwu na ụmụaka ịmụrụ ga-asụ Igbo. Chukwu kenyelu gị n'anya Igbo otu aka o esikwa eme gịnị kelee ụmụaka si na agbụrụ gị wee pụta kenye fa n'ala Igbo. Gịnị ga-emezi ga-eji wee sị na ha ya asụ Igbo mmezu iwu nke Chukwu maka na gịnị mere ọ sị pụta na ọmụwa nọ ọ sịrị ụmụwa sị akụzi na pụta mmụọ gosi agbụrụ gị gosi agbụrụ isi gosi ya ka isi ede ka isi anụ ụmụ ife ndị ọzọ dị iche iche maka na ka ị na-eme ihe ka Chukwu na-agọzi gị. Ekelekwa m na uwe na-asị n'ụda anọ biko na sị ka m metala ọnụ na gịnị mere na 20th ya bụ 20th ya bụ ọnwa anụnwa gba 20 ndị gịnị enwe ndị nzukọ na London ebe a ndị Igbo London na nnabata ndị anụnwa m ga-akpọ afọ ugbu a. Ndị a na-akpọ afọ abụ ndị Igbo Leicester, ndị Igbo Liverpool, ndị Igbo Birmingham, ndị Igbo Leeds, ndị Igbo gịnị Swindon, ndị Igbo High Wycombe, ndị Igbo Aberdeen, ndị Igbo gịnị ndị Igbo na Glasgow, ndị Igbo nọ na Brighton, ndị Igbo na London bụ ndị nke na-anabata ndị na-akpọ afa ndị gịnị ndị Igbo nọ na Dundee, ndị Igbo nọ na Bristol, ndị Igbo nọ na Manchester, ndị Igbo nọ na Newcastle, ndị Igbo nọ na Oxford na-eme gịnị fanile na ndị Igbo ndị nke na gịnị na Slough fanile na-abịa n'obodo anụnwa na 20th n'ọnwa anụnwa fa na-abịa inwe nzukọ. Kedu ndị na-anabata ndị Igbo London na-eme gịnị na-anabata ama n'ụlọ ga na-asị kedu ndị bụ ndị Igbo London. Ndị Igbo London bụ ụmụnne anyị ụmụ Igbo bi na London si na ike agụfa ndị nke apụtachi ha ndị nke apụtachi ha na ha chọrọ ka ha nwere onwe ka ha kpọọ onwe ha ndị Igbo ka mee gịnị oge ọbụla a na-eme ife n'obodo a otu esi akpọ ndị ọzọ ka esikwa otu a wee kpọọ ha ka ndị obodo a na-achị obodo a mara na e nwere ndị Igbo na London ka ndị gịnị ka ndị dị iche iche ma na-enwe ndị Igbo na London onye ha ji wee pụta wee sị mba na ha ga-enwere onwe ha gbakpọ onwe ha ndị Igbo London. Biko ọ bụrụ na ị chọrọ ịbanye n'otu a ka warụ ka ị kpọọ akala m 077 930 47451 nekwa ebe a na-eme ya bụ ife ya
rich ọ bụ na ị ga-enye ya n'onyonyo ka ị detuo ya bụ ife detuo ụmụ moto na-abịa na ụmụ ụgbọala na-eje afọ kedu mbọsị a na-eme 28 ya bụ ọnwa anụnwa gbaa 10 ka ọ ga-akpọtụ ekerekwa m oriri nne wee na-asụ nụ daalụ ndị be anyị nke na-abịa ije na ọ bụ gịnị ndị nke na-anọchi anya ndị Igbo ndị ya mkpọsịrị afa ga-akpọkwa ya tupu ha emechie ka ha mee gịnị na ọhawa na-abịa ime gịnị ịza okwu anụwa ka anyị kpakere nụ nkata ka anyị malụ na ka anyị si eje ka anyị si ana ka ọ ghara ịdị ka gịnị ka Igbo nọ na UK ọ dị ka Igbo a nọrọ ka anyị nwekere ndị ga na-anọchi anya ndị ga na-ekwulu okwu anyị ka a malụ na ndị Igbo nọ otu esi eme gịnị ndị Igbo si wee gbaa mbọ ama na ndị Igbo nọ na US otu a ka anyị chọrọ isi wee gbaa mbọ ka a mara na ndị Igbo na gịnị nọ n'obodo anụnwa a na-akpọ UK ekerekwa m riri wee na-asụ nụ daalụ agba m n'ụlọ fụrụ ife nke m gosiri na Spain m jere ndị Spain makwa gịnị na ndị Igbo na Spain mana mgbe na-adịghị anya aga m akpọta ofu onye n'ime ha ka ọ bịa n'ebe anụnwa ama m na ọnụla London ugbu a ka ọ bịa gwa anyị ka esi eje ka esi anụ ụmụ ife ndị ọzọ dị iche iche ekere m wee na-asụ nụ daalụ ndị ụlọ kedere ekere hello daalụ asị ka nkene unu ka nkene nwanne anyị nwoke ọnụmọya daalụ ọnọdụkụ ya kedu obodo isi agbọ esi m na London kedu ebe ị chọrọ ịgwa anyị asị m ka o jide ka o ji na nke nwa tụrụ mmadụ n'anya o nwere ihe na-adị difficult o nwere ihe siri ike ife dị ya bụ na ọ bụ na uche anyị dị na ya ọ ga-aga n'iru ana onye nwa egosigo na enwere ihe dị pịala ahụ na-azụ nọọ Chineke kele anyị na tituede akwa dozie akwa iji si larụ n'elu ọ bụ ya na-asị ya ka nna ji ya ike ya jide ka o ji na nke o menyere mmadụ n'ife ahụ biko na ife na-ekwu ana m anụ ife ị na-ekwu kaba na-arụ ọ bụ na ndị be anyị ga-esi otu a wee mụta akọ ya bụ ife anyị na-ekwu onwere ife gbara Igbo ngharị daalụ nwanne ekene gị daalụ efuni ya nụ nwanne nke m ọ sị gị jido nke iji maka na gịnị onye asị jido nke o ji na ihe ọ na-eme n'ọbịa gịnị ọ dị mma jido nke iji maka na ife anụ na ọ gbakwara mụ na ụmụmgharị oge ndị mmadụ na-akpọ m tata ndị nwetara ozi anyị na-asị ihe nke a ọ dị mụọ ya anwụ iyi na ya m si ya mba na ife mee bụ na onye mụ na ya na-akpụrụ onye asị ọ na-asị asị na o kwuru ana na ọ na-eme nọọ ihe jikwa eme gịnị wee nye ọchịlọzụ enyere ya na-enyere ya na o mere gịnị na o toluru ya mana enyere ya maka na o zulu ka emee ọ bụ onye na-ekwu eziokwu ọ bụ onye na-ejido ndị mmadụ mee ụmụ ife nwekwara ife ọ na-eme n'obodo a ka m gwazie ụnụ biko maka na ụnụ nwere isi na-asị ọ gịnị ka eji wee na-akpọ ya ọchịlọzụ ekpere ya zuru ka eme maka na gịnị o nwere ụlọ ọrụ n'obodo a ụlọ ọrụ afọ biko aga m asụ ya n'oyibo ndị mmadụ o tinye n'ụlọ ọrụ karịrị 150 people biko n'ụlọ ọrụ nke ya ekene m nụrụ nne onye ka ekene ọkparụgụ IGBOAMAKA ọkparụgụ anyị ekene esi m Bradford na-akpọ ele otu ime adụ nnọọ mma udodele abalị cheta amaka biko kelele nwanne m nwoke a daalụ ya na ezinụlọ ya n'ebe a udodele amịsịga a na-akpọ okwu ya ọ ga-awụchi na ya daalụ biko onye m na-arịọ ya ya jide aka nga o ji biko nwoke ịgbalịala alaika m ihe elekwala m ụmụaka ndị ya mere ya ga-akpọkwa ha dị iche aga m alaiki iwu ụmụaka kwe ha n'aka maka nwoke maka nwaanyị ụkọchukwu gọzie gị na-eme nke ọma otu aka m na-eme n'ezinụlọ m ihe ụmụ m na-asụ Igbo na-asụzi ya ma biko nna Val biko ihe ọzọ m na-arịọ gị wụ ugbu a n'okwu Igbo ka nwoke a na-emere anyị na Naịjirịa ugo eberele na n'isi ebee ka o je onye na-achị anyị sa ya na-anọchi anya Naịjirịa nọ n'ụbọchị ugbu a ọnwụ toru anyị nwe ime ngagharị iwe ọnwụ toru anyị nwe ịtụma ego ọ bedi 1 naira sọpọtụ nna
osisi ochukwu mgbe ọ bụ ndụ nwa onye tụrụ ego sọpọtụ ọdike agbamaghị ugbu a Nnamdi Kanu agbalịala redio Biafra agbalịala let's go ahead. Daalụ nwanne nke m anyị ekene gị nne ihe abụ okwu anyị ga-ekwu mgbe ọzọ ihe gbasara maka Nnamdi Kanu mana ugbu a ife anyị na-ekwu bụ ụmụ anyị amụrụ n'ebe dị iche iche ma ndị ka amụrụ na Nigeria ije na Lagos ịfụ na ụmụazị ada asụsụ Igbo ndị gịnị ndị nnafa ndị nnefa were eme gị na-eme ngala ajọ asị gịnị na nwa mara asụ Igbo isigbara nwafe Igbo fasị ya asụsụ n'Igbo ya bụ ife dị egwu ilukwuelu na ụlọ akwụkwọ isugbo Igbo apịaghị ihe na-asụ varakula ya bụ ihe dị egwu nwanne m na anyị ga-etinye anya n'ife a ga-etinye ọnụ na ya ka anyị mara ka anyị ga-esi wee doziri ya bụ ife maka na ọ bụzi ife ga-eli anyị nri na arụ mgbe na-adịghị anya na ọ bụrụ ugbu a na o bidogoni mgbe na-asị biko nwanne m otu isi wee gosi ụmụaka na gịnị nekwa ebe ha si ekene m gị wee na-asị Chukwu ga-esikwa otu a wee mee gịnị gosi gị ụzọ daalụ Prince Dike anyị ekene gị daalụ Prince Dike ọcha anyị ekene gị daalụ ka obodo isi akpọ esi m London akpọ daalụ ka ebe ịchọkwa anyị ife nnachi ikwu na ana m ekele kasị nwanne anyị nwoke bụ esi m London were akpọ biko gbatuo volume TV gị okay agbatago m ya ngwa na-ekwunu ana m ekele Owele ndewo udo dịrị gị daalụ udo dịrị gị ana m ekele gị na ezinụlọ gị rinne daalụ na mpụta nke ịpụta n'ife onyonyo ịgwa anyị ka gị na ezinụlọ isi wee biri daalụ Prince sọrị nne wee na-ekelekwa nwa anyị nwoke bụ nna ya ugo ka asị nke ife asị afọ otutu ya ka ọ gịnị afọ ochi o chikwuli echi o chiri ya echi o chiela ọzọ ọ bụrụ na o chiri ọzọ ịgụnwa ya makwa onye na-ekwu ọ bụrụ na o mesịrị ịmalite onye na-ekwu ama m onye na-ekwu ni Prince were ije gaba malite Prince na-ekwu ife a biko na-ekelekwa Chiamaka tu biko ọ bụla ofele ụmụazị anyị ịpụta na-asụ Igbo dịka ndị kwuru okwu ụmụazị amụrụ n'obodo ọwụrọzi nke mma ife wụ bịa mana Owele mere ka ụmụazị a wee mara ife wụ bịa asị m Chineke nke pụrụ ife niile ka ọ kwadokwue Owele ka ndị be anyị soro wee n'anya wee fụ na n'ebe ụmụazị onye ọcha mụrụ ya nwawurukwa onye Igbo wee mụọ ya maka ife na-emebichasị n'Igbo ịfọrọ ka o si eme asụ Igbo n'ụlọ elu n'ụlọ akwụkwọ ma asụ oyibo a na-akwa n'ụlọ ewa ya na ụmụ ya na-asụ Igbo ụmụ ya na nwunye ya na-asụkwa oyibo ọrụ nke ọ ga-eme paịtịn na wee sụkọsị maazị dị etu a fa na-asụ Igbo fa na famili ha a sị nka Chineke kwado ụmụazị abụnie ha elu gụnwakwana onye isi ndị ụzọ asị m onye nwanyị ya duo gị wụ kedu afa gị a ọ bụrụ Owele asị gị jisie nke iji ike 20th anyị nchana ga-ezukọsị na obi ọgaranya ka mara mbe na abụ nke nwoke anyị na-anabata ndị ga-abịa abịa ụbọchị anyị ga-anabata ha n'ụdịrị ọbụla ịchọrọ ịkpọ m ịmago because afụkụ m your text na fon m ogodo ife ọbụla anyị chọrọ anyị eme ụbọchị a mee ka mmadụ n'oge na ọgodo siri m ike n'ukwu daalụ biko kawara ka ịkpọ m ọ bụ na anyị pụọ n'igwe anụ ka ịkpọ m ka anyị wee kpalịa daalụ nwanne m ife ya bụ biko na ụmụnne m anyị ga-eme gịnị anyị ga-ejenu ka anyị zụọ n'obere ahịa anyị zụọ obere ahịa wee bata ka anyị wee mee gịnị ka anyị wee kwụsie ife gbasalụ maka gịnị asụmigbo anụnwa mana tupu anyị na-eme ihe na-eje azụ ahịa ife gbasalụ maka gịnị Blue Express biko na ụmụnne m na ya bụ Blue Express ka dị egwu ọ bụ na a ga-ewepụta onyonyo ka ewepụta ya maka na ụmụnne anyị ndị na-egi erika ya bụ ife na ọ gịnị ọ bụla ọgwụ ụmụazị na ọ bụ ọgwụ gịnị ọgwụ dịbụ ụlọ ka ọ bụ ọgwụ dike ji eme gịnị dike ji eje ọgụ ọ lụsịrị anya wee pụta ya bụ ife a na-eme gịnị a na-ekene ya tansas ya bụ ọgwụ abụrụ gịnị ọ bụla ọgwụ ụmụazị ka ọ bụ bikonu
ndị na-egi ya ma kwuru ya bụ ife mana asị m ndị mmadụ biko na ụnụ akpọzi na m n'okpo ọnụ akala gị na gịnị dị na onyonyo ọfanwa na-ele na ọ bụ ụlọ Igbo Amaka na-ele mana ife mere bụ na anyị nye aka gwa ndị Igbo otu ha si eme gịnị na-eji asụkwo kenekwa ndị Igbo ya bụ ihe dị egwu anyị ga-eme gịnị anyị ga-eje ka anyị jezuo na ahịa azụsị ahịa wee bata ka anyị wee mee gịnị ka anyị wee kụzie ife gbasara maka nwanne anyị nwoke na ụmụ ya ekene m ndụrụ nne a sị na gịnị na Peter ya bụ mgbe Peter kwụsie ka anyị wee jezuo ahịa Peter anyị ekene yi biko ọmụọ Peter dị Mayoka daalụ nwanne nke m daalụ ekele nwanne mmadụ ekele dịle a na-akpọ from Pama dị Mayoka biko gbatuo volum nwanne m nwoke ahụ from Awoma Imo State udo dịle nwanne nke m ebe ọ na-anaghị m na-ekwu anọ m oge unu bịara ebe a bọtụ anọ m n'ihu bụ mere imere nke ọma daalụ oke alara m ụlọ aka m agwa na-abata nwanne m nwoke daalụ nwanne nke m alaik m ihe unu na-eme udo dịle ọ masịrị m anyị ga-ebido ya n'ụlọ daalụ ihe mere na ama m emechaa anyị ga-anọkọkwa akwụkwọ m ọkwa ọchị daalụ emesịa ekelelu m Haiman maka na ha so na ndị nabatara m oge m bịa oke nsogbu adịrị anọ m Naijiria oge a bọta daalụ nwanne m anyị ga-emetụkwana daalụ ekele atịrị ama m na ị ga-eme gị nye m ya Facebook nọmba ya dịsị na ọ tịrị ama m ya anyị nwere ike kọrị Facebook m ime anyị afụ Valentine Akụdịnobi Valentine Akụdịnobi oke Valentine Monobi ama ala ọgụ na Pascal Izuka daalụ nwanne nke m ngwanụ ka ọ dị maka ndị ọzọ na-akpọnụ okay thank you daalụ nwanne nke m daalụ ifo ya bụ ihe abụghị ndị Pama de Mayoka fanwa bụ ebe anyị jelụ fa nabatara anyị n'uju na ọṅụ fa jiri obiọma wee ụmụ onyonyo ka anyị selụ ebe ahụ mgbepụtalụ tata ya ihe dị egwu fa nabatara anyị fa jiri ọṅụ nabata anyị anyị lukwe n'ebe afọ fa bunye anyị elu fe kpọrọ dịka ụkwụ anyị elu anyị ekene unu rinne wee na-asị nụ daalụ ndị nke gịnị ndị nke awụmama nọkwa ebe ahụ wee si ahụ na ihe ya bụ dị egwu mana ọ bụrụ ife anyị akọba tata maka na gịnị mere ejikwala m obi ọcha wee mee gịnị wee so unu daalụnụ maka ihe nke unu mere otu unu si nabata anyị biko nụ anyị ga-eje ka anyị jezuo anyị gbazisi ya wee bata ụmụnne anyị n'ebe anụ anyị akọwala ụnụ ife mere ha ji wee nọ ebe a ekene mụrụ riri ngwa ka anyị zụọ na ha webata Health Food Center. We provide anti-aging formulas, blood sugar control, blood pressure control, heart, cholesterol and circulation drugs, body reshaping garments, women fertility programs, arthritis and joint support drugs, sports nutrition, prostate support, and weight loss drugs and food supplements. You can find us at 10 to 11 Warren Street, London W1T 5LG. Please do come in or call us to get drugs and nutritional supplements for all your health needs. The Health Food Center here onye nụ ya kọla ibe ya Igbo ndị ọma na-ege ntị ọgbakọ ndị
ndị na-esote ndị isi, ndị ode akwụkwọ ma ọ bụ ndị nnọchite anya nzukọ na ọgbakọ ndị Igbo niile nọ na UK ka ha bịa na-akpọku abụrụkwa village, state or community organizations kama ọgbakọ jikọrọ Igbo ọnụ n'obodo na UK dị iche iche maka na ndị nọ n'otu ọgbakọ ndị Igbo UK bụ ndị Igbo Leicester, ndị Igbo Liverpool, ndị Igbo Birmingham, ndị Igbo Leeds, ndị Igbo Swindon, ndị Igbo High Wycombe, ndị Igbo Aberdeen, ndị Igbo Glasgow, ndị Igbo Brighton, ndị Igbo London, ndị Igbo Dundee, ndị Igbo Bristol, ndị Igbo Manchester, ndị Igbo Newcastle na ndị Igbo Oxford. Ya mere ha na-akpọku ndị dị ka ha bịa kpaa nkata dị iche na London na mbọsị 20th of February 2016 bụ mbọsị Saturday na Built Mansions Hall, 4 to 16 Deptford Bridge, Deptford, London SE8 4HH, opposite Lucian College and next to Deptford the LR station. Time: ndị mmadụ ga-anọrọ ọdụ n'elekere 11. Nzukọ ebido n'elekere 12. Onye nọ ya kọrọ ibe ya unu apụkwala izu oku a. Ndeewonu. Keywrite, specializing in all aspects of property lettings and management. If you have a property tenanted or empty, contact Keywrite on 808-808-5789 where you'll be sure of expertise, competitive pricing and first-class service. Visit www.keywrite.co.uk. Telephone 028-808-5789. Keywrite, the right key for your property investment. Ihe ga-agba egwu ihe na-agụrụ onwe ha egwu na-asụrụ nke bụ Igbo na ya bụ o kwere mgbe ghọta na nwanne anyị nwoke bụ ọchịrị ọzọ a na-ebe anụnwa na ọ na-eme gịnị na ọ na-akụziri ụmụ ya Igbo n'eziokwu na o ji Igbo na-agwa ụmụ ya okwu na ka na-azụrụ ahịa na ha na ebe a na-asụrụ Igbo na-agụrụ nke bụ egwu ya bụ ihe dị egwu mgbe esi gịnị daalụ otu unu si wee na-ege anyị ntị biko nke unu were nke a wee mụta ihe ọ chụrụ ga biko kedu ihe ọzọ ị chọrọ ịgwa ụmụ gị ka ịgwụba ha ihe mere ndị Igbo ndewoni ihe m na-eme n'ezinụlọ m ị ga-emeli ya anyị na-agụrụ ụmụ anyị akwụkwọ n'ụtụtụ ma na mgbede unu nwere ike isi na unu enwere ohere na unu na-arụ ọrụ unu na-arụ ọrụ esokwa m arụ ọrụ ana m arụ ọrụ na-arụsi ike na-agba mbọ isila na ohere adịa oge ọbụla ị nwụrụ were mụọ Igbo mmena ụmụ m anyị na-asụ Igbo na-agụ Igbo ụmụ m agụ abịa gbede onwere alfabet ị ga-ajụ ka anyị bidogoro ebe Chiamaka nọ. Chiamaka, ihe ọbụla m mesara aka ịgwa m ihe ọ bụ, egwu ụmụ Igbo ihe ọ bụ. Kedu ihe ihe a bụ? Kedu ihe ihe a bụ? Aka. Ka ihe ihe a bụ? Anya. Ka ihe ihe a bụ? Eze. Ka ihe ihe a bụ? Ire. Ka ihe ihe a bụ? Afọ. Afọ. Nnọọ nwa m. Nnọọ. Kedu ụlọ akwụkwọ ị na-agụ Chiamaka? Ndewo, nnọọ Chiamaka. Onye ka ekere? Chizoba anyị kere gị. Chizoba daalụ. Kedu ị chọrọ ịgwa anyị? Achọrọ m ikele ọchịrị ọzọ. Ife ya bụ? Ọchịrị ọzọ. Hello? Yes, ndewo nwanne m nwanyị. Chizoba, kedu Chiamaka, kedu ofe anti Chizoba kụziri ị na-esi? Ofe egusi. Na ofe egusi. Daalụ. Ndewo. Anyị na-ekelekwa Chizoba otu gị ma na oge si wepụta gịnị wepụta ohere wee sokwa na-akụziri ụmụaka ihe gbasara maka daalụ. Anyị ga-ekelele gị. Daalụ. Ka emesịa. Daalụ. Nna Igbo, biko kene ndị Igbo. Igbo mmanụ. Rienu. Nwani. Nde nwani. Nna ya nugo, biko ịma
Igbo amara ụlọ akwụkwọ ị na-agụ. Kedu ụlọ akwụkwọ ị na-agụ? Ana m agụ Forestry School. Ị gaala Nigeria mbụ? Ana m aga nnukwu. Ị na-aga Nigeria? Ihe Nigeria ọ masịrị gị? Kwa Nigeria dị ụtọ? Ndewo nwa m. Ya bụ gịnị na ana Igbo na o mere gị na ọ dị ụtọ. Ya bụ ife dị egwu. Biko dịka ndị ka na-abata kere ebe isi na ana Igbo kọwatara ya ebe isi. M bụ onye dị nta na Idemmili n'Imo steeti. Daalụ. Ụnụ anụgo ya na ọ bụ gịnị awọ Idemmili, onye gịnị onye ebe na-awọ Idemmili. Ka m jụọ nna gị onye ebe na-awọ Idemmili. Anyị nwa bụ ndị edenta na-awọ Idemmili and anyị laa na Imo steeti oge ọbụla anyị vileji ka anyị na-alụ. Ịkpụ aja ororo na-amasị ụmụ m. Anyị na-akpụ aja ororo na-egwu egwu. Daalụ. Peter, anyị ekele gị. Ọ dị ka ọpụbago. Daalụ. Isi na ya bụ egwuregwu na ọ na-eme gị, ọ na-amasị ụmụ gị. Ya bụ ihe dị egwu. Ekele m gịrị nne otu isi wee mee gịnị wepụta ohere na-akpọ ụmụaka na-eje ana Igbo, na-akpọ ụmụaka na-egosi ha nekwe ihe bụ ụmụnne ha, nekwe ndị bụ ụmụnna ha. Maka gịnị nwatakịrị ama nọkọta wee dine nwanne ya nọọ ife o ji dị mma mmadụ nọkịta ya je gosi ụmụaka nke mkpọrọ, gosi ya nekwe ndị bụ gịnị, nekwe ndị bụ nwanne gị, nekwe ndị ebe ha si. Ekele mụrụ ndị na-anaghị akpọ ụmụ ha na ụlọ, biko nụ kawa na-arụ ka unu kpọrọ ụmụ ụnụ na ụlọ. Freeman, anyị ekele gị. Anyị ekele gị Freeman. Ana m ahụ. Daalụ. Ka isi akpọ? Anọ m Spain, esi Spain na-akpọ from Pamadi Malaysia. Daalụ. Kedu ebe chọrọ ịgwa anyị? Thank you very much, my brother. Ihe m chọrọ igbo ka m ekele gị ọfụma because na be telivishọn ị na-apụta ụjọ ma dị na-akpa mgbe ọbụla m na-ahụ na ị na-apụta ihe asụ Igbo. Because ndị Yoruba na-aka ya apụta ihe emedia program mana sisi mkpọ ọhụrụ adịghị eziokwu obi ọnwa na-akpasi m ike and m na-agbasi mbọ ike mmiri ọnwa m amụkwara m ụmụ ihe mana awụgbo onye Igbo, nwunye m onye Igbo, so ụmụ m na-asụkwa Igbo ka nwanne anyị nwoke ụmụ ya na-asụkwa ya nwa traịra ọfụma dịsụrụ ọwụ onye ọcha ka ọ dụrụ mana azụrụ m Igbo, nwunye m na-asụ onye Igbo. So mana ndị ọzọ m chọrọ ikwu biko ozi a na-ezi ọ ga-adị mkpa ka anyị na-ezilara ya ụmụnne anyị ndị nọ na Naịjirịa. Nwanne na-alara m Naịjirịa na Disemba ịmakwa na anọ m n'airport, onye mmiri nwe onye Igbo ọ na-asụ Yoruba Igbo na ụmụ ya ịmakwara m ga-ete efukpọ Victor ọnkụ nsị huch ọnkụ si ya na ọ sụọra dede ya. So a na-ekene ihe ị na-ekwu na ọ ga-ezigbo kwa biko jisi n'ike ka m nye onye ọzọ opportunity ozi ya mana ka anyị zilakwa ozi a na ụmụnne anyị ndị nọ na ma ndị bi na Lagos iburu ndị bi n'Ọnịcha sef na afọt ụmụ ha dị na-asụ oyibo maka gịnị anyị ekwele ka asụsụ Igbo fuo. Nwanne m biko jisi ike onye ị na-eme na be telivishọn mgbe ọbụla m hụrụ ya ọ na-enye m anaghị m apụ iro ntị mesịa ya. Ọyọ ya bụ daalụ. Ekenekwa gị wee na-asị gị daalụ. Nwanne nwoke a kwuru na mbịa ya sikwuru n'ozicha nke na ọ chọrọ onye ihe a onye awọ na onye muzike na ọlụkwa. Daalụ nwanne. Unu anụgonu ka ya bụ ife si wee jee na ya bụ nwanne anyị nwoke na ya bụ onye ụmụ ezike na ọlụ. O sikwara gịnị gịnị n'ọnwa anụnwa gbaa 10 ya bụ 20th na ọnwa anụnwa anyị na-eme gịnị, anyị na-anabata ndị Igbo ndị megịnị ndị Igbo union dị iche iche ma Igbo community dị iche iche. Kedu ebe a ga-eme ebe unu na-afụ na gịnị na onyonyo biko ka unu kawarụ ka unu detuo ya bụ gịnị ya bụ adres. Kedu ndị na-abịa na ndị Igbo Leicester na-abịa, ndị Igbo Liverpool na-abịa, ndị Igbo Birmingham, ndị Igbo Leeds, ndị Igbo Swindon, ndị Igbo High Wycombe, ndị Igbo gịnị, ndị Igbo Aberdeen na-abịa, ndị Igbo Slough na-abịa, ndị Igbo Glasgow, ndị Igbo Brighton na-abịa, ndị Igbo gịnị
ndị Igbo Dundee, ndị gịnị, ndị Igbo ndị nke nọ na gịnị Bristol, ndị Igbo ndị nke nọ na Manchester, na Newcastle, na Oxford na-eme gịnị na-abịa ya bụ ije. Biko nụ na kere ebe a ga-eme ebe unu na-afụ na onyonyo na-abụ na gịnị na Bill mention ka a ga-eme gịnị ka a ga-eme ya bụ ife. Ọ ya akpata akpọdị kere ndị na-anabatafa, ndị na-anabatafa bụ ndị Igbo gịnị, ndị Igbo London na-anabatafa ka unu kawa arụ, ka unu kpọọ aka m ka m kawa arụ ka na ụmụ Igbo ndị nke nọ na London. Ọ ya adị mma na unu bịa sonyele gịnị otu anụwa, maka na gịnị anọkọtara na-asị gịnị kedu ka ga-esi wee mere ndị kansụl deela anyị akwụkwọ agaghị eme gịnị, agaghị eji onu anyị wee dee. Anyị chọrọ ka anyị mee ka gịnị, ka Britain, ka ndị obodo a malụ na ndị Igbo nọ na gịnị na London, ka anyị ji wepụta ndị Igbo London. Ya bụ gịnị, ndị mmadụ na-eme gịnị na-abanye ya bụ ife ka warụ ka ịkpọọ m ma ọ bụ m ga-enye gị akara nke megere nke ị ga-akpọ ekene ngiri nne. Biko nụ, onye ka anyị kene? Kedu onye anyị kenelụ? Omeihe ụzọ. Omeihe ụzọ anyị kene. Udo dịrị. Nna m nke ahụ ije anya mụ na gị. Daalụ nwanne nke m. Ahụrụ m ihe a na-eme na Ben, so ndị na-asụ Igbo na ndị na-amụ otu esi asụ Igbo ọ ezigbo ihe ka ọ bụ. Daalụ nwanne. Ị na-agbalị, mana ụfọdụ ndị nna na onwe ha na-asụkwe ha na-asụ Igbo ha na-asụ ha na-etikwa ya oyibo, so o gosikwa ha na ọ ya agbamume ka ọ bụ, maka onye na-asụ Igbo ekwesịghị itinye oyibo. Mana ka m kọwatalị gị ebe ahụ, biko Omeihe ụzọ, iwe ga-adị n'ọkụ maka gịnị a sị na a na-eji nwayọọ nwayọọ ala efe gịnị, alacha ofe dị ọkụ tupu o mee gịnị, na-eji nwayọọ nwayọọ ọnụ omelu ọ ga-arụ nwayọọ nwayọọ ka eji ome wee mụta ya. Ya bụ ihe dị egwu. Ihe gbasara gịnị ndị Igbo be anyị ịdị na-etinye oyibo na gịnị na Igbo, ọ bụ ka esi wee debe anyị, maka na gịnị ife dị na be anyị o kwesịrị ka m rapụke n'ife a, o kwesịrị ka ime gịnị ka anyị na-aka wee na-akụziri, ka anyị gharazi na-ata nwa anyị ụta, ka anyị na-aka wee na-akụziri ụmụ anyị Igbo nọ ife anyị na ugbu a na onye sụrụ Igbo otu obere oyibo biko atanye ụta na ọ bụ ka ihe si wee dị. Mana gịnị mere kawa na-arụ ka anyị aka na-akụziri ụmụ anyị Igbo. Ekene m unu. Daalụ. Ọ dị ka nwanne anyị nwoke ejewalụgo. Biko echemọ ya kpọ wee kene nwanne anyị nwoke n'ebe a. Omeihe ụzọ eche m ya kpọ wee kene nwanne anyị nwoke gbara mbọ, maka mụ aka na-ekene ya, maka na ya bụ ihe m na-afụ na ebe anụ ya bụ ihe ọ mere gịnị, ọ nọkọtara na-asị gịnị ihe ọ na-eme n'obodo a bụ London. Ka o ji anụ onye Kalaba, ka o ji anụ Yoruba, nwana onye ọcha ka ọ nọ, ụmụ ya na-asụ Igbo na-atụ inu n'Igbo. Ọ dị egwu. Dike anyị ekene gị. Dike anyị ekene gị. Nna ya Lugo. Anyị ekenekwa anyị. Ekene gị maka Igbo amaka. Daalụ. Kedu obodo isi akpọ? I'm akpọ from London. Ndewo. Ndewo. Nwa dị ala. Nna m ochie. Ana m ekele. Dịka isi ebu role model na-akụziri ụmụaka Igbo anyị tupu mụwachi cheta akwa na-akụziri my grandson kedu ọsụma ọ dị mma. Daalụ. Ndewo nwa dị ala. Jide ka iji. Ndewo. Ọ dị mma. Ngwa jisie na ike. Daalụ. Ifo ya bụ ụnụ ahụgonu ka ya bụ ihe si wee mee. Anyị na-ekelekwa Ngozi Dike, anyị sị gị daalụ otu isi wee mee gịnị wee kpọọ. Mana bikonu anyị ga-eme gịnị, anyị ga-eje ka anyị jee zụọ obere ahịa, anyị zụsa ahịa bata ka anyị wee mekwa gịnị gwazie nwanne anyị nwoke, maka ha ga-atụkwala anyị ilu ọzọ, maka na nwanne anyị nwoke na ụmụ ya tiri ilu ebe a nọ, ka anyị jere jee zụọ ahịa, zụsa ahịa bata ka ha tụọla anyị ilu, gosikwa anyị na ya bụ ibe na olu na ọ bụrụ sọsọ iso Igbo na ụmụaka na-atụ ilu. O wutere m na enwere akwụkwọ ha ji wee bata, mana akwụkwọ afọ bụ enwere ka ya bụ ife si wee mee. Ụmụazị kara ịgụla ya akwụkwọ Igbo ebe a ugbu a, mana mgbe ọzọ aga m eme gịnị ka m nata ikikere ha wee webata gịnị, ha ga-abịakwa ọzọ ha webata ya bụ akwụkwọ ka ha wee gụọla anyị akwụkwọ Igbo. Ekene m nri wee na-asụ nụ daalụ ndewo.
kwara ka ịzọ n'ahịa. Health Food Center. We provide anti-aging formulas, mind, mood and sleep therapies, male sexual well-being, blood sugar control, blood pressure control, heart, cholesterol and circulation drugs, body reshaping garments, women fertility programs, arthritis and joint support drugs, sports nutrition, post 10 to 11 Warren Street, London 31T 5LG. Please do come in or call us to get drugs and nutritional supplements for all your health needs. The health food center here, it's a heaven for you. Hello? Igbo ndị ọma na-ege ntị, ọgbakọ ndị Igbo UK, ndị a na-akpọbu Igbo Forum UK, na-akpọku ndị isi, ndị na-esota ndị isi, ndị ode akwụkwọ ma ọ bụ ndị nnọchite anya nzukọ na ọgbakọ ndị Igbo niile nọ na UK ka ha bịa soro ha nwee nzukọ na London n'ọnwa a. Nzukọ na ọgbakọ a na-akpọku abụrụkwa village, state or community organizations, kama ọ bụ ọgbakọ jikọrọ Igbo ọnụ n'obodo UK dị iche iche. Maka na ndị nọ n'otu ọgbakọ ndị Igbo UK a bụ ndị Igbo Leicester, ndị Igbo Liverpool, ndị Igbo Birmingham, ndị Igbo Leeds, ndị Igbo Swindon, ndị Igbo High Wycombe, ndị Igbo Aberdeen, ndị Igbo Glasgow, ndị Igbo Brighton, ndị Igbo London, ndị Igbo Dundee, ndị Igbo Bristol, ndị Igbo Manchester, ndị Igbo Newcastle na ndị Igbo Oxford. Ya mere ha na-akpọku ndị dịka ha ka ha bịa kpaa nkata dị iche na London na mbọsị 20th of February 2016 bụ mbọsị Saturday na Build Mansions Hall, 4 to 16 Deptford Bridge, Deptford, London SE8 4HH, opposite Lewisham College and next to Deptford the LR station. Time: ndị mmadụ ga-anọrọ ọdụ n'elekere 11. Nzukọ ebido n'elekere 12. Onye nụ ya kọrọ ibe ya o, unu arapụkwala izu oku a. Ndewonu. Afọ ya bụ ekene m rere wee na-asụ ndala onye ka ekene ekenelụ onye ka ekene onye bụ igu na-ekwu daalụ kedu obodo isi akpọ esi m Pama dị Mayoka akpọ daalụ ọ dịkwa ka ndị Pama dị Mayoka ka anyị na-awa nọta anyị fụrụ gụ na anyị wụrụ anyị n'ala isi ejiri ihe anọ na TV na gịnị mee isi ejiri anyị mmemme anyị na TV ma ọkọ m ka anyị gbara ma anyị egosighị o nwere ike na onye bụ ọsọ gosiri ya adị m ekezi ya na ọmụ onye isi afụrụ m biko nwanne ị na-akpọ anyị ka ịkọba ọnụ ka ị na-akpọ m fụrụ gụ nwanne mmadụ ka elu anyị ka esi wee kwu ihe esi otu ahụ wee dịrị anyị anyị ga-ejidowe ka anyị mara ma ya fụ dịkị na ya fụrụ uche anyị mkpata ụmụnne anyị ndị uche biko wepụ nwanne anyị nwoke anụ nwere aghọta m ibe ọ na-akọ iva ya bụ daalụnụ biko nụ onye nke kpọ ọnụ si na awụrụ ya n'anya anyị egosigo ife emelụ na Pama dị Mayoka, gosi ya na TV, gosi ma gịnị ajụjụ ajụlụfa mụ aghọtala ife ọ na-akọ. Daalụ, ekerekwa mmiri nne nwanne m biko kedu ife ị chọrọ ọsịsọ, kedu ife ị chọrọ ịgwa ife m chọrọ ikwu bụ na achọrọ m ịgwa ndị mmadụ na ịsụ Igbo na ịkụziri nwa Igbo onye ọbụla ga-emeli ya. Ọ bụrụ na ị ga-anọ ebe ahụ oge ọbụla ụmụaka ga-amụ Igbo na kọmputa n'ịntanetị
dịka ụmụ m oge ọbụla ha na-amị ihe asị m ha gụọla Igbo ha sụọla Igbo iji otu ị na-eme otu a ụtụtụ 5 minutes 10 minutes ebe a ị na-akụzi ebe ọbụla ị nọ ị na-akụziri ha Igbo ha na-amụta mana otu o si na-adị ka Igbo okay. I am going to school. I will go to work. Mommy is at home. Mommy no. I will go to Nigeria next year. Nigeria n'afọ na-abịa. Unu afụgo ya. Daalụ. Unu anụgo ka ya bụ ihe si wee gaa. Biko na na-ewe maka nwanne anyị nwoke sili Pama de Mayoka wee kpọọ maka na mụ na ọzọ otu mmiri ya si wee kpaa mana ya nwa na onwe ya dịka aghọtala ebe gịnị ebe awụsala ọwa ekele mụ wee na-asụ nụ daalụ biko nụ nwanne anyị nwoke Chris Ọchịlọzụa na-eme gịnị ya abịakwa ọzọ mgbe na-adịghị anya ka ọ kpọtakwa ụmụaka bịa gosi anyị ka esi eje ka esi ara na ọ bụ sọnsọ ịmụ ụmụaka n'ụlọ bụ na ụmụaka Igbo asụ na ebe ọ bụla ịmụrụ ụmụaka na o si n'otu isi wee megịrị wepụta obi gị na ụmụaka ga-emegịrị ga-amụta Igbo ekene mụ nụrụ nne mgbe na-asụ nụ daalụ nụ udo Chukwu ya na ndụ ụnụ Chukwu nọnyere ụnụ Chukwu dube ụnụ ihe ọ bụla na-eme ebe ọ bụla ụnụ nọ ụmụ Igbo biko ka Chukwu dube ụnụ